market, ahịa, money, ego, how much, ego ole, it is expensive, ọ dị ọnụ, it is too expensive, ọ dị oke ọnụ, reduce it, belata ya, belata ya. You can also say welata ya, welata, wenata. And what is the last price? Ego ole wụ ezigbo ọnụ ya? Last price, ezigbo ọnụ. Which is the cheapest? Kedu nke ka dị ọnụ ala? I want the cheapest. Achọrọ m nke ka dị ọnụ ala. You can also say, achọrọ m nke kachasị dị ọnụ ala. Achọrọ m nke kachasị dị ọnụ ala.